O nwere ofu ihe m fụrụ n'iru akwụkwọ this woman kịta nọ na this picture. Ka m fụrụ ebe a na-asị na a jụrụ ya wee sị ya na ọ bụrụ na die na-edina nwa ya for 9 good months, nwa ya nwaanyị, o wee chọpụta kedu ife ọ ga-eme. Ọ sị na ya ga-achụpụ nwa ya n'ụlọ, then ya echietezie wee kpebezie elu di ekpele maka na ya ma that something is wrong somewhere. Nna anọ m ihe nke a like ọ na-agba ka moto like amụrụ m etu m ga-esi wee bidobe. Na-asị biko nụ, atịnke nọ na nke Ọbamaka ka m fọrọ ya ka ọ na-ekwu destiny. Nsị ka m chọkene the video because na I don't believe this. A mother choose die over an innocent child. Over an innocent child. What is wrong? No, what is wrong? Nne na nna biko nụ, Bible say, sọpụrụ nne gị na nna gị ka i wee bi ogologo ndụ. Ị ma na nwa afọ enwere dị say is like papa gị izighị ozi, ị ga-asị ya mba. It's like papa gị isi gị dobe ụkwụ gị ebe a, ị ga-asị ya mba. Like kedu ife dị wrong? A mother, somebody kpọrọ onwe ya a mother, ga-eji chụpụ nwa ya wee chighete to fix efulefulelu mmatụlọbọ aka na oghori nalụ n'iyi fuchefuo n'ọkụ the most. Nya achọrọ m isi oyibo maka iru akwụkwọ. In fact, ịnụrọ di ịnụlụ efulefu and inwekwa uche, maka ọ bụrụ na ị nwere uche ị ka anụgo that man. But kedu ife o ji eteki gị 9 months iji wee mara ife na-aga n'okpuru nwa gị? Nya o gosi na ịbụ a selfish mother. Nya nonsensical ihe ịbụ. Nya amụrụ ka esi eme gị ifele emekpọ gị anya. Fia ekwuzikwa n'okwu n'ọra next time. Ikwula alụ ikwuwele ọnụ. Ebela ụmụ gị emegbuolu m. Ebela ụmụ gị emegbuolu m. O nwere onye gwa abụsị m mama na ụfọdụ ụmụ nwaanyị ya echuzu ibongi over their own children. Nwoke ụfọdụ na-ebepe ọnụ sị gị na ịbụ stranger ka ị chuzulu over an innocent child enwere ike ikwu nwa ọnụ ya. Ị chụpụzie a child n'ụlọ to protect a man vụrụ amụ. A man Chukwu ga-akpọ ọkụ, a man nọzi n'ọkụ mmụọ, a man abụrọ mmadụ ụchụ. Iketego oke ụchụ afọ. In fact, ị bụrọ nne gị na di gị amara onye ka ibie mma. O nwere ike ị na-agụkwa ụmụ gị aka. Yes, mgbe ị ga-eji support such rubbish, such nonsense, pụta na igwe mmadụ na-akọ ihe a na igwe mmadụ. Kedu ife ị na-akụziri ụmụ nwaanyị? Kedu ife ị na-akụzi ndị na-eto eto? Nya ọ laịsensị ka ị na-agbanye ụmụ nwoke falaba nwafa a na-eme gị alụ n'ise n'ọlụ. Ibu alụ, ibu ochu, ibu alụ. Ebele nne gị emelu m, ebele nna gị. Ụmụaka ịmụtara ekwesịrị, nya ụmụaka ịmụtara ekwesịrị ị na-akpọ gị mama. Ụmụaka ịmụtara, agwa m unu si unu that na ọ bụrụ na mmadụ sapele ike mụọ nwa melie mọda, mba. Na mmadụ gebele ike mụọ nwa emerie mọda. Some just ife o melufe bụ na fama ka esi eghebe ike. Ị try anya, ibulu nwoke, try ya n'ụwa. Nnu na ịtalụ nwa m aka, we are done. That day, ma ọ bụ na m efocheghị gị ka esi efoche ọkụkọ, ikene Chukwu. Nya ma esighị mmiri ọkụ kwa gị, kene Chukwu. Nwa iji utugu wee mụ, mesie gị ka ekwe na-apụ ala. Ya ka nne nwaanyị mepere ọnụ na-akọ ihe a. Fia gị, ị kwesịrị ka abụọ gị asọ nọ imi ka a ga-ezi gị. Nya imi biko na ụmụ nwaanyị, ọ bụrụ onye ọbụla gebele ọnụ na-akọ akụkọ na social media ka ị ga-ege ntị. Don't listen to everybody. Ọ bụrụ na ife na-ekwu adọrọ gị mma, if you feel that na ihe na-ekwu adọrọ gị mma, just leave my page. I'm telling you. If you didn't know we can say deceive you somehow, leave. Maka na mbulu like nwaanyị ọbụla ma ife,
even nke jụrụ ma ajụjụ sef kwesị caution this woman. Nke mụ nwa nọrọ na ntị bụ mgbe a sị na ọ bụrụ na di gị na-emụtabe nwa nwoke na ịmụtara nwa nwaanyị, di gị wee bụrụ HI wee nata, ma ị ga-ahapụ di gị maka ya ka ị ga-anọ ofukekwụla ọtọ si na ya ga-anọ ya nọlụ na ya na di ka ya amụkwa nwa ya ejebe ụlọọgwụ ya jegodo ụlọọgwụ fa mụọ nwa enwere HI. Ịma ihe na-ewute m bụ na ụfọdụ ụmụ nwaanyị wụ pretenders. Na ya bụ nurse na ya afụga ebe o mere nkewa ya pretender nke unu amụrụ m ka esi eme m na-emela ọsọ nnụrụ a na ibu mmele ọsọ ịnụ na m bụ mele ọsọ mele ọsọ ka m na-agwa gị. Why will I take such risk for somebody enwere ike idobe uti ofu ebe? No, kedu ife m ga-eji welu ndụ m tụọ chacha n'isi a useless person achọrọ ịbala onwe olu? Why will I do that? Mgbe ị na-esi ibongi without okpu, ị chetara na ị na-anụ m ga-eji bịa tụnye ndụ m nyafọzialụ efulefu nne nwa sị nyafụ die ka ọ na-ese nwa ya ibongi nya achụpụ nwa ya na-egekwana m ntị nya achụpụ nwa ya bịazie kpebelu di ekpele. Fear, you're not a mother. Achọrọ m ikwu much mana ọ bụrụ gị kedu ife ị ga-eme? Ị ga-achụpụ nwa gị kpebelu di gị ekpele? Ị ga-ebili tụọ ime wit nwoke butere ọya obili na aja ọcha? Nke afọ nwekwa ike iwe ọkụ isi decision ịchọ imenye ọ ka dị mma ọkwa ifolo nke a na ka dị mma than ịchụpụ nwa gị kpebelu di gị ekpele. I'm telling you, I will choose a woman who decided to stay mụọlụ di ebu ọya obili na aja ọcha mma, which I will not do. Danụ nwaanyị asị na ya ga-achụpụ nwa ya kpebelu di ekpele ebe di elagolu nwa ya for 9 months. Ọ ka ga-alachala ndị nwoke kpọfụsie efe ike. Chukwu meele gị ebele. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.